mmanụ ogiri ha nche si bie wepụta ifu onye ji ego ayọrọ ịtọ na akpị ya ọnọdụ bi ọnwa ịtọ ego akadebe ọ dị maka ife niile ọ na-eri na bia o si n'ubi enweta ya o wutu ụkwa apịa ya ghe sie ya sie ụkwa onugbu sie ụkwa ọka sie ụkwa akpụrụ akpụ nke a na-eti mmanụ ofu ụkwa ka na-esi ihe na eghe ya esi akpọ ya akpọ ya etinye mmanụ nwa mmiri etinye ụkwa ọka si ụkwa anyụ si ụkwa onugbu ụdịdị iche iche ụkwa onugbu esicha ya etinye onugbu tinye ogidi nke atọ iche esie ụkwa ọka ka atọ iche esie ụkwa anyụ ka atọ iche abịasịa ụkwa agalaga ụkwa nke atọkwa iche ofu ụkwa aka na-esi olute na akpụ enwe akpụ osu emechaa ya nkwe nke akpụ na-esi eri ụmụ ụdị akpụ ihe ahụ ha bechaa ya abechasị ọ dịka ji esie ya enwe ede bụ ji esicha ede afọ na-esiri na mmanụ na-eri enwe ede ọkụ nwee ede ole nwee ede oyibo nwesịrị ede dị na abata na ji arụ ya n'ọkụ asụọ ya asụọ esie ya olulu na aja waị sipụ ya ji mmanụ megide eme ofu zi ahụ erie ụzọ isi dị iche iche mana fara alụpụta ya n'ọrụ ọjọọ ndị ọwụze nkwụ yi ọgwụta nkwụ ya anụ ebe ụka ebe edebe nte nkwụ n'elu teria nkwụ awụta nwee efu na ihe niile ọ na-eri si na biya apụta ọ metacha ihe na otu eche rukwa ọgụ ga ugbo mana n'oge nke anyị ihe na-arụ na-esi ike nke ọbụla ga-esi ike nke ụfọdụ obi ọma mmape na onwe onye ọbịa ụmụ nwanne nwaanyị bịa izu ike na bịa ụtara bịa mara okwe ha gawa ugbo ha yi eje gbuo ji esiri ebemeka ji tụa ji je gbuo ji n'ubi nkakịta anyị ego mmanụ ego anyị ego ose ego anyị ego azụ ego oji go garị ọ na-abụ ofu ite osikapa ọtarị ọ bụrụ dị sọsọ na ya ka ya dozie ike ọrụ nọ na ya fụkọzi anyị ebe anyị na-akọ ya awụrụ ụlọ na-agbata ebe a na-ele mmanụ ejije anya ụgbọala onye alụ megide ogide ya kụzi ebe a na-akọ ihe akọ na nwere onye chọrọ ịkọ ndị na-akọzi akọbụ ndị ọmụọ na ndị onye ọna nọ na ịkọ ugbo a na-ewezi ọgbata ọnchebe dị ọkara n'anya onye mere na-enwetagodo ife ofu onye ga-eri ewe adị mmadụ 17 na-achọ igori onye na-elezi elu afọ tinye ego ụfọdụ onye kpatara akwụkwọ na siri na dọla gara aka akwụkwọ na-akpata n'ubi ọdọla bụ ibi ya ka ọdara maka na ọmara ya eje go ihe ebe ya lepụta nke otu ego na nke ojikọrọkwa ezu agụrụ si na azụ agara agara nke etinye na ọtụtụ na-ebugi orugide mgbede ụdọtọ na azụ agara ngharị nke m tinye n'ihi na ewetụgo otugo ife gharị dọkịta ka ọ na-abụ ihe mere na mata na akpịrị ọ ga-ama na n'ime asọmpi bụ ọrụ tupu anyị gbawakwa n'ife ọzụta ife anyị na-eto aka ewe n'iwe ụlọ okenye mụ na ya na-ekwu okwu na be anyị n'ụlọ ụjọ wee sị m na enwere alụ anyị na-eme kịta m na-achọ ka ndị tinye ọnụ ọsọ ife anyị abụ ofu onye bịa obosara ala gbaa ya onyinye gbutusie osiri imebi ya kọọ ya flawa mee nke a na-akpọ interlocking na nke a bụrụkwa njọ igbutuo ukwu oroma igbutuo nke ukwu akwụ gbutuo ukwu ọjị na ebe ndị ọzọ ukwu mmiri kọkọtiri na-eme ka mmadụ na-enye ahụlụ mgbutusizi ya ịkọọ ya flawa ọnwere mụ na be ya maka isi ka iti ibodo ọnụ ya maka na anyị na-eme ihe eri nne kịta flawa ya na-akpọ ya n'igbo okoko ka na okoko ga-agide ebe ahụ ifeso ndị anyị na-ekwu gbasara ndị gboo obere na be onye gboo amụrụ na anị bi na bie o nwere osisi ị ga-akpọ ya ka efu na bie ị ga-afụ isi nkwụ ofe
fụ ụkwa nwaanyị a na-anụ n'oge gboo ahụ ihe ka ma ọgaranya n'obodo si nwaanyị asị fe nkwa nkwụ na ụkwa eziokwu eziokwu nkwa nkwụ na ụkwa nkwụ na ụkwa bụ nke nwaanyị na-ejide ebute ụkwa na-ejide egburu akwụ ọnwụ ụdị nkwụ a na-ete nkwụ nwee ndị a na-egburu akwụ ya ndị a na-ete ka na-ete ha ete nwoke a na-ete ma nkwụsị na-ete na ọ na-akwụta nkwụ ndị a na-egbu akwụ a na-afọ isi onye mere ime ndị Igbo ji wee tọọ sị na igbegoro na-ebido igbegoro n'isi akwụ nwanne igbegoro na-akwọ isi akwụ n'azụ mana olu mgbe ahịa igbegoro isi akwụ adị n'ahịa isi igbegoro ochie obodo isi akwụ ebeza ka egbutu ma egbuta isi akwụ jeje ajụnya amasị eweda isi akwụ adị n'ahịa igbegoro ada ụbọchị na ọgaranya afọ ị ga-afụ nkwụ fụ ụkwa fụ osisi onugbu agbacha akụzi na arụ aja efu ukwu ose gasị azụ nyesi n'ukwu aja nke ahụ ndị ya afụ n'ime ụlọ ya afụkwa akwụkwọ nri ebe ọ na-akọ ihe nri ọ kọsịa ihe n'ubi ka o ji ama ya akpụ n'ubi ahụ kwa tinyesie ede n'ukwu anyị ya kọọ iri na arịra a ga-adịba mgbe ọ dị ga-adịkwazị ya ihe onye ewelesị tupu ekwezie okwu ube eweta ọka oge ọka luo anyị arụ ọka arụta ya ata anyị esi ọka esi anyị ji ọka mme ịkpọkpala bụ arụsị ọka na ọka kpọọ nkụ arụsị a n'ọkụ agbọsịsịa ya ewee suwe ya ọ nwekwa ekwe akwa nkịta igwe eji akpọ ihe mesi ya ọzọ mgbe a naghị esu ya n'igwe sugide o wee rie ka nri n'ọrụ onwe ya tinye ya mmiri tinye ya fụ akwụkwọ nchanwụ dozie ya ihe anyị tinye mahikwa nne ekechi ya n'akwụkwọ sie ya n'ọkụ ọtịa sie ike anyajisie ya wee tizie ya akwụkwọ nri wee gwọọ ya ọka ka a na-agba ị na-anụ onye bụ isi ịkpọ isi ọ dịka ihe ọjọọ ndị gboo na-enweta afa ihe ụfọdụ isi na na nne ya na-esi isi ọma ihe ọ na-esi isi abụrụ ezigbo ihe ka onye nyụrụ ihe a na-esi bịasịkwa na nne ya na-esi isi ọma ndị Igbo na-asị na nne ya na-esi onye bụ ihe isi tọrọ ụtọ ịma nsị na nne ya na-esi isi ụtọ isi bụgodo ihe ọjọọ onye nyụ arụ a onye nyụ ihe a na-esi ebe a ihe ọ na-bụ isi na-anọ na-esizi isi ịbịasịkwa na nni na-esi isi onye bụ na ị na-agba nkwụ a sie ihe na nkwa atọkwa ụtọ isi eke ka nụgodo isi agwa onye si nọ na-ekpo onye na-bụ ihe ndị a niile bụ nri ọka ahụ kwa efu ụdị nri dị iche esi n'ọka enweta iruo na Nsụka fa nwere njapa nwa otupiri nwa ayaraya bịa nwụsị efe ọfịọ ihe ndị a ndị gboo gasị amagasị ebe ha dịgasịzi kịta ukwu isi na-adịsịrị n'ebe ọ bịa gaala n'ime ọghọrọ ube ọkwara aka oyibo ọkwatuo ụkwa ọnya mere na ndị Igbo tiri inu sị na onye na-ezi mmadụ jee elie n'ubi a ga-enwe ọba onye na-ezi mmadụ jee elu m n'ubi a ga-enwe ọba isi mmadụ nna jee gwutelu m ji ndebe enyi o gwute ya ịmanụ onye eke tọ okporo ofu ụzọ isi mmadụ jee gotelu m be enyi o gotere anya ndị Igbo onwe iwu na-achị ya onye ọ na-alịrị elu ihe ọghọtụ anyị eke ịtọ onye lile n'okporo ofu ụzọ ngwa nwere okporo ebe enwekọta ọbara anyị ju n'oge mana ịchọọ ije n'ubi were aka gị jee ịlụọ eri ya enu kwatuo aka oyibo wetuo ube onye ma ndị Igbo jikwa wetuo inu ọzọ sị na onye na-amaghị arị enu adịghị eritecha ana nna ya ihe debe rie ọ na ịmaghị arị enu ịma na ihe nna gị debere wee nwụ n'oge na mmadụ dị nwere ya onye ọ na-leleghị enu uneke kwatu aka oyibo uneke kwaturu ube uneke ruo kwatu ụkwa uneke mana onye mara arị enu ihe nna gị debere iligoro kwatu ebe ga bụ aja ile n'ime ụlọ gị ya ọ dịgara n'ubi niile afọ o wetacha ihe ebe ọpụta na bie o nwere ji a na-akpọ ji isi ọba
isi ọba bụ nwaji a na-akpọ ụmụọkpọ ana na mbọsị mbụ ụmụọkpọ ana na mbọsị mbụ achọ nka ndị afọ ya n'ife eji akpọrọ ụmụọkpọ ana na mbọsị mbụ bụ ọ bụgodo na nwoke akago nka na ọ da-ejezi ọrụ ugbo na ike agwụghị ọsị nna nje kọnyere m ụmụọkpọ ana na mbọsị mbụ ilu n'azụ ụlọ bie akọnye ji isi agwụọ ọnụnụ ji isi eji afọ ogbu ya ahụ ihe eji akpọrọ ụmụọkpọ ana na mbọsị mbụ bụ ọnwụ na nwoke anwụọ na mgbede dị mkpa nwa ụlọ anwụọ n'elekere ise na mgbede ụmụọkpụ mụọ nwụọ n'efie ụmụọkpụ esi ebe ha ji esi je dị napụta ozugbo bịa na nwanne anyị nwụọ nụ mgbe ụmụọkpụ jizi abịa n'ebe elekere ise na mgbede na ozu nwanne anyị tọgbọ kịta anyị eje nwuzi afịa ọ bụrụ esi ọla ndị abalị ụmụọkpụ ana na mgbede afọ nna ka njerie ndị abalị be m anya ka ka njelụ ụmụọkpụ anasakwa ndị ahụ bịa na mgbede ha anasakwa onye ji akpọrụ ji a ụmụọkpụ ana na mbọsị mbụ bụ na mgbede afọ ozu tọgbọ anyị je nwụzi afịa ọ bụrụ ozu nwụọ n'ụtụtụ ejegote ụmụọkpụ ga-eri na mgbede mana ụlọ ozu ọnwụọ n'elekere na mgbede ma n'elekere ise ụmụọkpụ abịa n'abalị afọ ibe ebido ịkọrọ ha akọ na ndị adịrọ ha wee sị ka anyị na jee lie n'ibe ọnya na ụmụọkpụ ana mbọsị mbụ oji a ozi ụmụọkpụ ana na mbọsị mbụ bụ na n'abalị ahụ ozu tọgbọ ejegbute ji adị n'azụ ụlọ bulite ozugbo onye ahụ ihe ji akpọ ya ụmụọkpụ ana na mbọsị mbụ bubunite ozugbo sielie ụmụọkpụ n'abalị ahụ otu echize ejela ha afịa kịta nwere onye akọnye ihe akọnye ihe enwe ego ya mụsazim ofu nwoke bụ ụgbọala ojii ma mma bụrụ osisi akpụ na-enu ya osisi akpụ kedu olie enu ọ na-agbalụ mmanụ ụgbọala mmụọ na-agbalụkwa nkwụsị kene ya sa nna kedu ọsị ebe kena ọsị na na-eje n'ugbo nwoke a o lijuru afọ ọfụma nse ka ebe ugbo dị si na na-eje obodo ka eje n'onwe ndị na-akọ ọrịa ji sa nna gị si ike na-ebu dị mkpa ọgaranya ka ọ bụ nwee nnukwu ụgbọala dị ọfụ otu a nke nri na-akpọ ọkwụ ọtọ ekeneze dị ọfụ wee bụrụ isi akpụ na-enu ya si na ya na-eje ekwurọbịa mbịa bịa ha n'onwe ndị na-akọ ọrịa ihe ụdị onye na egbupụta osisi niile dị achọwa onye egote ihe ọ n'ọchọ mana ọka ejije konye ụmụọkpụ ana mbọsị mba o bụkwa ụmụ ya ịtọ memutie si na ya ruo na ụmụ ya ga-eso ya kọjie ka ha malụ na na-akọja nwe otu esi akụ ya ọtụ onye egote ihe na-afịa nye nwe ya afịa erie mana odu ha na-eje ọrụ ugbo na osi nwe na-akọje ka eduru ụmụ ya je ka afọ oteta nkụ ya na-akpasa na na-ebu dị mkpa na ọgụ bụ nwa afọ onye ahụ tọkịsa azụ ụmụaka kịta ị ga-azụgoro ụmụaka ndị mmadụ ga-anọ ncha azụgide ụmụaka fa abụ ube onye ama ebe akwụkwọ ube o nwere nwaanyị ndu nwe ya aga mụsị ya n'ụlọ ụka ụmụ obere ụmụaka na wee sị mma na nna ka ọ na-aga nna onye ihe ọ na-akpọ nna bụ ewu nọ na befere ka ọ na-asị mama ya na nna maọbụ ya na ihe abụrụ na ihe abụ ewu sa na nna ewu ka nwatakịrị na-akpọ nna oge ọ na-nwa afọ na ewu ọtụtụ ndị mmadụ dị eje ụlọ onye ahụ benefit desi ike ịghazi n'oge nke ịgha likọsịa na ndị a na-egbutukọsi osisi niile dozie ya kọọ ya okoko mee nka ọcha ncha ma ọ ga-akpịrị mgbe osisi ike a ụfọdụ na nke a karụ mbido egwu anyị etiwalite ka dị n'iru egwu elu meghere elu nwa mgbada ụwa na-awụjisi ụkwụ anyị were otu anyị si aga na-aga mgbe ọ gaba olu ma ọgaranya bịa ma ogbenye bịa anyị amazi ife dị iche maka na-abata n'afịa ọgaranya na-achọ anụ oyi n'elu ihe oyi anyị na-eri ewu Hausa, ji Hausa, onions Hausa, watermelon Hausa, ogiri okpi Hausa, ọsa Hausa, tomato Hausa, gwa m nke Igbo anyị madara ahụ na anyị ka a na-eze n'anyị adapụtara n'isi ejide apụtara n'onwe ya ga-aga. Ị na-ekwukarị maka ndị a na-ebubata ma nudu ma nke ọzọkwa na ede ife si na anakọta ụtụtụ akwadola ụmụaka nke a na-akpọ nudu ịjụọ nwa gị ihe ọ ga-eri ihe eri ofe onugbu si gị mba ihe eri ofe ọra mba ihe eri ji akwụkwọ nri mba ka ihe eri indomi agụụ m ha sị na nwa ga-erigide indomi ya n'ime domie nwa ahụ n'ime domie ya n'ime ifu mmadụ ọgba agba too eto nwa akọnucha ya bịa n'isi
onwe amamife n'akwụkwọ nri ndị ejiji arụ n'ọkụ wee zụzụ n'obodo iduru ụmụaka gị izu n'ụlọ oyibo wee nata na nta krismas na mmemme ọbụla ịfụ ndị azụ n'ụlọ fa na-acha acha dị ọgbọ nke ahụ nke ha agbaga n'ime ụlọ bụ nwa oji ahụ ịnọwa ịtọ mana onye ọbụla agụrụ ada ama ife n'oge ụfọdụ ihe a na-eme kịta o nwere ọghọm dị nkwa ulu dị ha ọtụtụ ndị mmadụ ifere afọ ka uche anyị were ike nata mana amaka na ọya mesịa dị ma anyị na omebie anyị ka nọkwa adịkwa mma na-aga n'iru na ama m n'ime iji ka nkụ ma ya akpamie na nke anyị nọ n'ibie ọrụ nkụzi ka anọ o wee nwele mụta ife tata ịprọfụ onye isi igbo kwọta ekenezie bukọlụ ife o ji eje ugbo bụrụ ụmụ nke ya n'ime ihe onye kwesịrị idebe ụmụ ya na Abuja ma ọ bụ debe ụmụ ya na Kaduna o bụrụ ụmụ ya ka faje malụ ife a na-eme n'ụlọ malụ ka esi akọ malụ nke bụ nke mmadụ a na-akpọ ewu nna ife ọ bụ n'uche eje ife ahụ inweta ụlọ dị n'ihe a o jere ruo nwoke a ụlọ edu na akarị nke mbụ na ụmụaka odu eje ọ bụrụ na ha alụghị ihe a na ha ya eli nne kama na ebe aka na ama ọka anyị ọtụtụ ndị mmadụ nọ n'Ọnịsha amara ọka na nna ha sọsọ onye ma ọka na nna ya bụ nna ya nọ n'ụlọ na nne ya nọ n'ụlọ emechaa nna ya nwụọ ọ dabụ ọkụkọ isi akwụ ọsọ egbe bịa kirili ya na-agụnye ụmụnara ndụmalụ ọka na nna gị onye na-ebeku onye a na-ebeku ha bịa gole na-asị ndị ilo bịa were ya ihe na-ekwu bụ na ọtụtụ ndị nọ n'Ọnịsha amara ọka na nna ha ọ pụrụ mgbe ọ da ahụ 14 nwaanyị 16 ma ọ gụchara akwụkwọ gawa ọlụ oyibo chụwa ego ịchụgo amaka mana onwe bụ mgbe o nwere ike nachi ya azụ chụọ ọka na nna ya nọ n'ụlọ na-achọ ka nwa nta ka ya kparịa ọka anyị ọ nata ọkwụrụ ọtọ na-enwu nkwụ ọchị ọpụkwa ka ọ dị echi nke ọ dị mgbagheli ji mgbagheli ka ọ dị krismas ka ọ dị ista megide ya nwa nne ya nwụọ nne ya je na-egbu akwụ na anyị afọ onwere ha ofe si nne ka ebe ọka na nna m dị ha nụwa onye emie omegide ofu nne ya nwa ọgba ọ bịafuo ya n'anya na-emekwụ ma anya ya ọ dị ịnọ ma ọ dị ịtọ ma ọ dị ise n'ụkwụ ofu ka mma ebe ọ dị nke na azụba anyị ọ wee jekwuru ndị ha na-agba n'ọka anyị si abịa gosi ama ọka anyị ọ na-awa ọkụ isi akwụsị egbe bịa kiri ya onye gị na-agba n'ọka anyị na ifo nọ na-achọ n'ụzọ ọkpa n'ụlọ ọka na otu osichọ isi wee bịa nke o nyere gị were onye uche ngwa m na nwoke onye ka na-agwa nwoke a mgbe o bu osi akwụsị na uru ị ga-erite ife eri ka ụmụ ụka ama ọka anyị ọnya bụ na ọgụ ụfọdụ enu ka nwa na-asị dọwalụ m iyi ka nwa na anya na mụ na nna m na-abịa ọrụ na anya maka na ọma na mụ na nna m bịara ọrụ ebe a ife ọsọkwa gụsi dọwa m iyi ka m bupụ ya na ife ị na-abụrụ ego ife ị na-abụrụ ọrụ oyibo ị na-abụrụ iti nwa ọrụ na akwụkwọ galala ọnụ ofu mbọsị ka ya afụ na akwụkwọ ada abụcha ihe niile ofu mbọsị kịta achọ dimkpa afọ ọnwa anịghị a na-eti ndị mmadụ na-azọ n'obodo n'igwurugbo kootu maọbụ na ideanị maọbụ n'ọlụ ewee zie nwa ihe nke zụrụ n'ọka akwụkwọ na Lagos ya gị na ụta na ụmụnna na-ekwu okwu anyị ahụ onye dị otu a na-azọ ọ wee nata ụmụnna afọ ya kwa na-abịa ha mụọ sị ọwarị ka na-eyiri kootu ọ na-abịa ha nọgharị were anya kwuo okwu ozugbo na nọta n'ikpe anyị ahụ onye isi oche asị ibe ikwenu si ya ibe ikwenu ya unu ma na agha eji oyibo ekpe ikpe anyị na ụmụnna asịa nnọọ ka o mee nna ngwa bịa gwa ihe mere nwa wee bụrụ nke ahụ ị na-akwụrụ ọka ụgwọ akwụkwọ na amaghị asụ igbo na-akọ n'ọnụ ya ọ kwụrụ ọtọ sị my brothers I want to tell you mba n'igbo ka nsị no but n'igbo ihe ọzọ ị ga-anụ wat ọna ọnwụ na aṅụrị ha chọbụ ka ọna onye otenkwa na-alụ dibịa oyibo anamna ya ya na ndị Igbo tụkwara inu sị onye na-akọ ji ya na-eri ikwu nne n'ọsọ chụbịa n'ọma mgbaba n'ọba ji okenye na alụrị nne
Lezi anya na-akpa ike nyo anya na-akpa m ọ dị mma ka nene inu asị n'aka Anita Godfrey. Anita Godfrey si Enugu steeti ma ọ si na-abi Nkwulezu n'aka mana ebe onye bikọ na nwụcha ọhịa ebe a ka o si wee zite inu a wee sị na ejiri okwu ọchụ amụ okwu ejighị ikpe ọchụ amụ ikpe na ịchọ itigharị ya ejighị okwu ọchụ amụ okwu ọchụ bụ igbu mmadụ o nwere ikpe karịrị ikpe ọchụ ọ karịrị ikpe ori ọ karịrị ikpe nsị izu ori n'oge gboo fama nchụpụ ga-achụpụ n'obodo ekpesịa ya nkịtị onye ahịhịa ma ọ mee ya akaje mana igbu ọchụ ịmana ya gba ọsọ ọchụ arịsa ya achụpụ na osuo na onye ahụ ọkụgba onye ahụ anọ arịsa n'obodo ọzọ so ikwu nne gị naba na ọ na ikwu nne gị dị n'obodo anyị ọ bụ na ị bụ onye ụmụnachi ikwu nne gị dụkwana ụmụnachi ya agba ọsọ ya gbara be nne gị otu ihe asị ụmụnachi pụọ gaa obodo ọzọ mana ọ na ikwu nne gị ịbụ onye obodo ọka ikwu nne gị ụlọ abatite ijebe abatite ha ya achụpụ onye abalị arịsa esuo na onye ọha kụtuo ya maka ogburu ọchụ inu ndị Igbo ọzọ sịkwa ana m achọ ka nkọwata ife ọchụ si ji bụrụ nnukwute ife mmelụ na ahịa eji okwu ọchụ amụ okwu ma were ikpe ọchụ wee mụọ ikpe ndị Igbo sịkwa onye gbuchala ọchụ akpịrị gụọ ya onye ka ọ chọọ ka o kwori ọnụ ya igbuo mmadụ akpịrị bịa gụọ ọlụ anyị na-akọrọ ịmara ihe ya makpịrị ije mee ya ka ọ dịkwa mana ihe okwu ya akọwụrụ ọfụma anyị ajụghị ajụjụ ị ga-aza ibe anyị okwu ma ada ga-adị ya onye pụta sị nna rekọdensị anyị ghọtara ihe na-ekwu ihe sị anyị na igbucha ọchụ akpịrị wee gụọ ọrụ enyi na ahịa ma ngeghị ntị ọ bụrụ ịchọgbu ihe n'ọdụlọ nwe egwu n'ọchụ igbu ha n'ọchụ egbuo anyị ama ngere ntị na akpịrị nke oge ya bụ na ọ bụzi na ọchụ ahịa wee dapụta na ụmụnna gbakọ si na nwoke ya wee si na egbu ha aya ahụta onye ọnụ maala okwu ekwu ọlịgo na-esi oche ada eji ikpe ọchụ amụ ikpe ada ji okwu ọchụ amụ okwu onye afọ onye ga-ekpe mfe kachi na ụmụnna ga-ekpe ikpe maka na onwe ndị Igbo si ekpe ikpe ikpe okwu dịrị nwanne na nwanne ekwu ya n'ime ụlọ ga-ara bụrụ ofu nne ọ na-eji wee sị na ọ na-ada ebola fụ ara ka adị wee bụrụ nwanne ara bụ nnụnụ na na-ara sị kedu n'ihe ebe enyi mana na-ekwu ya nwanne ka ha bụ ọ na-adị wee fụ ara n'isi akwụ ka ara bụrụ nwanne ya afọ onye mara sị bịa nna na ara ọ ya gụọ onye obodo ọzọ ọ nwanne ka egosi ara nta ọka na ara isi akwụ ofu ekpesi ikpe ahụ n'ime ụlọ ekpetara ya ife na ụmụnne papa nna ha ekpeela ha anya nne ha ekpeela ha anya ekeela ha ya ihe eketahụ ekesa ya na ụmụnne aba na ụmụnna kpee ya kpesị ya chọọ ikpe ofu ya si na ekwe ha aba n'ogbe aka ogene ụmụnna ma nke ogene anyị ezigara ụlọ ụmụnna nke ụlọ obi ise ma obi isii ma obi ise agwa ha na-enwe nzukọ na obi anyị ụmụnna ụna nwere obi ebe ha na-eje nzukọ esi na nke ụmụnna pụta akụọla ogbe ka akụzi ogene onye ogene akụ agaruge na-achọ onye ọbụla na-ama bido na ọgbọdọ talụ n'obodo ma onye ọbụla ma nwoke nwaanyị aka nwoke na nwaanyị mana ọ ya abụrata ikpe ọchụ ọ ya abụrata ikpe ori ọ ya abụrata ikpe nsị nwoke ma nwaanyị ma na n'okwu a buru ibu akọ n'ogbe pụta mgbe a pụtazi ọwụdị n'ikpe ọchụ a ga-achọ onye ma ife ọfụma a ga-achọ onye ma alụ okwu agwaje onye mara hazi okwu abụ ka ọ rụọ isi oche mbọsị afọ ntu ndị gboo si eme abụrụ onye bụ isi oche tadịgara isi oche na nzukọ ọzọ mbọsị ọzọ n'ọnwa ọzọ abịakwa ọ si ka ikpe nwera nde ọ bụ na ikpe dị na nwunye ihe nwezi weta onye isi oche ọzọ ọ bụ nọọ ikpe nsị weta onye isi oche ọzọ ma alụ ụdị okwu afọ
mana ọ ghara ofufe wee nọ ikpe ọchụ a ga-achọ onye ogolo dikpa mbụ ụma ife bụ okenye anya lụrụ anyị ji akọ na uche mmalụ otu esi ekpe n'ụdị a etinye n'isi oche mụsafụ ama nweta nwokorobịa ụta isere kịta maka ibi na onye a ji ezigbote ego agbakọ sị ọkọme bịa ka eligoro n'isi oche ọkọme were onye dị afọ 50 afọ 40 maka ibi na o ji ezigbote ego ndụgbo a ga-eme ya ndụgbo tupu ahụta mmadụ n'isi oche ọ gaghị ga-abụla onye na-ego fụ na ọ bụ di mgba di ji mara ife bụrụ onye jegoro etinye n'isi oche mụsafụ anya bụ na ada eji okwu ọchụ amụ okwu tupu ị bụrụ onye isi oche na mgbe ịsa ikpe ọchụ ịmara ikpe godi ikpe ahụ mbụ ma ọ na-enweghị ụdị ihe ịma ejiri tinyere n'ime ya otu a ka ọ dịkwa na onye ahụ ekpe ya ikpe ekpe isi nna ya sị ka na anụkwa bịaka nsoro isi mba na nna m eso na m ka njere mmụ ya mmegwu nna gị ma ọ sịghị nna ka ndị jekwa gị okwu a naghị ejikwa ikpe ọchụ amụ okwu amakwa na ịmara ekwu amakwa na egoro ọka akwụkwọ amụkwara m na ịma ife amụkwa na ijego obodo oyibo mana ka ndị jekwa gị ha adịghị ejikwa ikpe ọchụ amụ ikpe ọ bụ inu na na-esi apụtawa ife nna gị na-ekwu ha bụ na onwe ebe okwu ya nọkọta okwu akpọ omimi chọkwa onye kpọrọ omimi ka ya wee welitie isi nwa nna bịa ka esi okpeta akụ nso bịa ka ngwa gị ihe bịakwa ka ịgwa m ihe ya ekwu na ọ na-akwa ọnweta kwuo ebe na jagwa ihe ya ekwu nna m hapụ na amamihe mmekwu na ruo ọ sị na ihe na-ekwu lụtakwa na ada eji ikpe ọchụ amụ ikpe ịmanụ ọgwachago ihe ọ chọrọ ịgwa gị sị gị jekwa nje kpọọ nna gị ochie ka o duje gị ọ na-arụ adọzi nna gị na ọ ya ejenwu sị gị jee kpọọ nwanne nwoke ka o duje gị sị na amamihe mmekwu okwu na abụ nwatakịrị sa nna ada ejikwa ikpe ọchụ amụ ikpe okwu na-akarị ma ọ ya meji otu anyị sị na okwu fụ nwata tụba ọhịa fụ okenye tụpụta okwufu nwata tụba ọhịa ịtụba ọhịa bụ na ụmụ okwu ya bụ okwu nwatakịrị okwu a anakpu anyị ekwe kedu onye abịarị okwu a sị kagharịa okwu a n'okwu a bụrụ okwu ụmụazị na okwufu nwata tụba ọhịa fụ okenye tụpụta ụmụ okwu ya abịa ka onye na-anya fụ ndị bịarị nzukọ a ife na mmadụ anọghị isi buere nzukọ ndị mmadụ nke ijuola ahụ ma ndị ga afụrụ nwoke oye ọkaizu afụrụ ọkọnkwọ ejeje mba afụrụ ọkaelo ọnwụ nwoke nnọkwa afịa ahụ ọtụalụ amami ọfụma ọ na-atụ elu n'eziokwu ikwere ọtụalụ ọnwụgo otu ọlụ ahụ ọ na-aza abụrụ na nkịtị ọ na-ọma ife ọfụma ọ na-atụ elu abịa na nzukọ ndị na-eje ọ bụ na ndị nọ na nzukọ ahụ lụrụ 50 mana achọ mmadụ na a na-eje eje mba afrọ asị na isi Buhari okwu na mmadụ anọghị ebe agba obere izu ebuela nzukọ asị ka ọ dị moseke na amezi nzukọ ha sị na ndị n'ebe ahụ anyị emegodi n'okwu a na-ejiri ikpe ọchụ amụ ikpe anyị kelere anyị nta Godfrey si n'aka wee zite o nwere inu ọzọ si n'aka Raymond Arụwaleze Raymond Arụwaleze dị Nsugbe ọnụ ọ bụ onye ezi Owere o nwere inu o zitere ọ sị na mkpu adapụ obi mkpu adapụ obi ka mkpatụ aka nwa obere mkpu maka atụ ya ụtọ ụfọdụ nke na-anọ na-asị nke ihe ozi mkpu mkpu ndị nwere mma mmadụ maalụ bụ na ọya na-eti mkpu ha ya ka ndị mmadụ mana o nwere ife ewu mkpu mkpu bụ anị fụrụ akpụ efu ọkwa n'elu kwọrọ n'ubi anị ndị ọzọ ada okirikiri daanị ihe anya nwere onwe alị n'elu litukwa dị ka arọbụnagụ onwe na-enwe ihe arọbụnagụ otu ọ na-adịwa mkpu ahụ bịa ọlị n'elu litukwa kwa n'elu n'ubi ndị Igbo tụrụ nsị na kịtịkpa baanị
akpọ ya mgbomgbo gbaanị akpọ ya mgbomgbo otu idesi awa anị agbagọsị agbagọ ha na-akpọ ha mgbomgbo mkpu bụ anị lele enu kwalite enu n'ime ubi sie ike ikuku ihe mere ebe ahụ na-ekuchapụ aja kuchapụgide akụpụta gị wee kuchapụta ya dịka ọ dị ka ụgbọ anị akwụwala ọtọ asụdo ike na ọchịnye okwu enu kwalite enu anyị ndị dị okirikiri adị larị ebe ahụ akwanye enu a na-akpụ ya mkpu ọ na-anọte aka n'ebe afọ tupu mkpu apụta n'ubi ma ọ bụ n'ebe ọ dị okelu narị afọ ya nọ ikuku a na-ekuchapụsị aja debe na-ekuchapụsị ya idebe okuchara ụfọdụ ikuku ekuchara megide afọ iri asaa afọ iri otu narị arọ afọ narị wee ruo narị afọ ya nọ mkpu ahụ wee pụta n'ebe afọ ọ na-akarụ otu okwute na-adị mana ọtọ ka ọ bụ mana ọtọ si n'ime anyị wee pụta ife sachapụta ọtọ ahụ bụ ikuku na-ekuchapụsị aja ndị ọzọ dị nlo wee ụfọdụ etitie kpọrọ akpọ kwanye elu anya mkpu ọbịa ị na-apịa nwa gị tarị ọbịa ha akwa nne ya sị ọrọ mkpu ihe na-afịa ọfụ ọrọ mkpu inu ndị Igbo wee sị na mkpu adapụ obi ihe bụ na mkpu adapụ obi onye ebe ahụ mkpu ahụ dị kemgbe o ji dị ebe afọ ihe afọ mkpu a dị n'ọrụ ukwu ịnafazia ka ọ dịzi n'akụ nnọọkwa mkpu ada anọgharị mkpu nọ ebe a ọ kata efekwa mkpu ọzọ n'ebe ọzọ onwe mkpu ifo n'ọrụ ukwu imesị efu mkpu ọzọ na-adazi mana mkpu ọzọ ọ ya bụ nke ahụ efo n'ebe ni mkpu ada hapụ obi mkpu ada anọgharị nke mbụ na mkpu na-esi ike nke bụ na ọ na-ada ofu ebe nke tọ bụ na ọ na-anọ ogologo afọ ebe a na oge a na-atụ inu abụọ ụfọdụ ụmụaka gasị nne m ọsịsọ bịazịa ka iwe na Lagos ka nọdụzia be m na onwezi onye nọ n'ụlọ ebe a na otu isi wee nọdụ na n'Imo ebe anụnwa bịara ịgbago ebe a ilu onya izuo ike lie ihe sọ gị rahụlụ ụla n'isi gị nke nọdụ anyị na-ekwu okwu egwu na ọkụ bịa ka anyị jee ka ị nọdụzia na nke anyị na Lagos okwelisoro gị olu onya n'ofizi kwasị gị ya na eziokwu esi ahụ maka ị na-alụ nọdụke n'ebe a nwa ngiri ị na-anọkịta ebunye ọgụ sị nwa m ka nneke na mkpu adapụ obi na mkpu adapụ obi esi ahụ ebe na ya n'ebe iji dị otu arụ anwụ bịa ọsọ na ka a na-eji otu ka a na-ọdịke onye ewu abalị ise arụ ọkụ elebịa ebuji ụlọ ọgwụ ndị bụ nnesi asị na ngwa ya mfụ nwa na-eme nwaanyị ya natakwa arụ ọkụ ebidokwa ịmata maka isi na kalụke n'ebe m mama si achọ eji ọsọ nwezi ụlọ ọgwụ m chọrọ ije kalụke n'ebe m ụkọta ụta ibutu ati ya azụ na n'ime arụ adịghị mma arụ adịghị mma ma ọ dịgo isi zapụta isi aka je Lagos na hapụka na Lagos na mkpu adapụ obi ebe okwu ahụ na-adị ọ nwezi ọgwụ ụfọdụ ndị mmadụ afụ mkpu ka ọ dị naanị asị na ọgwụ agwọrọ agwọ ma ọ bụ ndị gboo na-ejezi ọgwụ ụfọdụ jee na mkpu ahụ ebe ahụ mkpu ahụ dị jee tinye ihe n'ime ya mana mkpu ahụ na-apụtala onwe ya mana onwezi ọgwụ ha gwọ sị ka debie n'ebe ọ ya anọta aka eje na mkpu elu uhie gwupuo ya tinye ya esi mkpu ahụ na-ade ya mme ma ọ nwere ebe ahụ itinye ọgwụ dịkata egbutuo isi ahụ mgbe alụ nọ ma ọ dịkata mana mkpu na-anọte aka ha eje tinye n'ime mkpu ada hapụ obi mkpu bụ ihe si ike mkpu ihe na-anọte aka mkpu bụ ihe bụ ogologo afọ mana a na-atụrụ ya na ọkụ ya na-eje ọrụ oyibo nzukọ ya achọ ka ya mee n'ogbe
asị bịa zite gị ozi sị na nzukọ a dị tata na ọ dị na be Nweke bụ onye dị afọ iri ịnọ nzukọ ụmụnna ka na-ekwu okwu ya mana ihe ji eje ebie bụ n'oji ego ewezie ofu aka dị nwoke nọ n'ọgba asị biko na nwaanyị ha bịa na mkpu adapụ obi na ji adịsi na ọdụ pụọ ome jee na unu mezi nọtụ onye kọọlụ m ihe ha emeta okwutego okwetoro ekwu ifu ji bụrụ nzukọ a si na biya pụọ wee sị m jewazịa na be nwatakịrị na gịnị mezie ka esi eme anụ niile ka maka na mba olulu mgbu adapụ obi ebe a na-anụ ekwu ụdị okwu afọ daalụrị ndị okenye ka abịa oge anyị agbalitego okenye ọrịa ife dị n'ife a obere ife emere anyị na-ekele gị n'ụzọ pụrụ iche ọkachasị na nkụzi afọ inyere anyị na mbido gbasalụ mkpa ọ dị na mmadụ nọkọta ya lụọ ụlọ eziokwu ikwukakwa okwu ebe afọ mmadụ nọkọta ya lụọ ụlọ ọ bụrụgodu na o nwere ife ijeta ya ka uche anyị na-akpakọnata ọnụ maka na nwere ka esi anọkọtazi ya na olu oyibo a uche agbasasịzi ya ara amazi nke bụ nke ara amazi ebe ọka na dị na efe ndị ọzọ ụmụnne m ana m ekene onye ọbụla na-ege anyị ntị na-ekene okenye n'ụzọ pụrụ iche amamife ya erika mana okenye dela ụfọdụ ife ọ na-ekuzila anyị n'akwụkwọ anyị na-ekwe kwa mgbe akwụkwọ okenye dị okenye ikwesịgokwa na iwepụta akwụkwọ nke ọzọ na-ekwu kemgbe a na-akapị ya ọnụ biko ya agbazi nnọọ agba nke abụọ na mmanụ eji eri okwu na ha bịa ma agba nke mbụ dị ife dị na ya bụ ilu otu puku edele ya n'oyibo de ya n'Igbo maka ụfọdụ n'ime anyị ịgụ Igbo na-afịa arụ ya na mba agaba bụ akụkọ ifo okenye dele ya na ife ndị ọzọ juru n'ime ya bụ ọ bụ na ịchọ na efele okwu ka a na-akpọ CD ya bụ ọ bụrụ na ịgụ agụ maọbụ efe ndị ọzọ a na-afịa gị